Nke a bụ ozi ọzọ rutekwara anyị aka n'ụbọchị tata. Ndị isi ala Yoruba nke a na-akpọ World Congress ha ekwukwa n'okwu banyere Amotekun Group, wee na-asị na ha na-akwado ya bụ grupu nke ukwuu, na ha na-asị na onwelo ihe megiderenụ ka ya bụ grupu nakwa n'ọbịago anọ ga-adị bụ na ọ ga-adị. Otu onye n'imefa a na-akpọkwa Banji Akintoye ekwukwana na ihe niile nke ndị Nọọtụ na-ekwu iji wee ma aka site na mmepe nke mepere Amotekun, na onwere ihe megiderenụ ka ọ pụta ihe na ha da atụ ụjọ na afọ ada atụ ụjọ obute ụzọ, na ndị Yoruba kwuru kidigbam wee na-eche ya bụ ife ọbụla nke ndị Nọọtụ kpara bụ nkata ọjọọ ịkpagide atụmatụ nke ndị Amotekun wepụtara iji wee chekwa ndị omekome ma chekwa ndị obodo, maka na ihe ọjọọ si n'aka ndị Fulani wee na-abata n'ala Yoruba erikazi. Ya bụ nwa amadi kwukwara okwu wee sị na ọ na-agbazikwa ndị ọzọ bụ ndị gọvanọ Eastern Region ma gọvanọ ndị ọzọ ka ha mekwa dịka ndị gọvanọ Yoruba si wee kwado ya bụ Amotekun, o wee bụrụ ya bụ otu kwụsịrị ike nke na-emekwa ka ndị Fulani na-atụ ụjọ ịbatakwa n'obodo ha. Anyị nwa bụ ụmụ Igbo, ụmụ Biafra na-agbazikwa ndị gọvanọ Eastern Region ọnụ wee na-asị ọ bụ mgbe ndị a megidere ihe wee makpudo anyị mee anyị nke karịrị nke ha mere, bụ na ha etete n'ụla wee mee ihe ibe ha na-eme iji chekwa obodo. Anyị na-ekenekwa ndị niile bụ ndị nke na-akwado ya bụ Amotekun, na-ekenekwa ndị nke na-achọkwa ka ha mee ihe kwesịrị ime na Eastern Region of Nigeria kudochia. Ka anyị kekwanụ nwa amadi nke a na-akpọ Banji Akintoye ntị n'onu, ka anyị nụkwa ka o si wee kwuo ya bụ okwu n'ife onyonyo. Ka ị na-ekiri ya, ka ị na-atụsara abụ ihe onyonyo ka ọ na-ejeta aka, ka ndị Igbo niile ndị nọ n'ụwa niile wee hụ ya wee mara ka ha ga-esi gbazere ndị gọvanọ nke anyị nọ na ụlọ aka ka ha wee mee ife ha kwesịrị ime, wee mekwa ka ndị ala Yoruba si wee mee. Maka na nsogbu dị n'ala Igbo bụkwa nsogbu dị n'ala Yoruba, maka na otu Naijiria adịghị enye anyị ife anyị chọrọ. Ya mere anyị ga-eji wee mara ife a ga-eme mgbada ka a sọrọ ya nri tupu chi ejinaghị ewu ojii. Ndewonu. Nke a bụ ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị obi nwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra.